nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, anyị niile agbakọtago ọnụ n'ụka nke asaa n'oge emume nke Ista iji wee kene Chineke onye fụrụ anyị n'anya maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewelukwa onwe anyị, ezinụlọ anyị na atụmatụ anyị niile nke ụbọchị tata na izu ụka anụ anyị banye wee na-erunye n'aka Chineke, wee na-ayọ ka ọ na-agọzi, ka ọ na-edu anyị. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na aja masị n'ụwa ka anyị nata isi a na-arụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-erunyekwazị masị ya n'ụzọ pụrụ iche maka ihe ezinụlọ Tobias na Basiliana bụ n'obi. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile na ọnụ ụmụnna m, emeghela m site n'echiche, n'okwu na omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na anyị ga-eme, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka njayo Maria dị Ngọzi Veji n'ọbụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ụlọ ụmụnna m oriọbara m osebụghachukwu anyị arịrịọ. Ka Chineke ji ike niile mere anyị niile ebere, gbaala anyị njọ anyị, gama duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
onye nwe anyị nna dị obiọma, biko were ebere nara ebere anyị, ebe anyị kwere na onye nzọpụta nke ụwa binyere gị na ebube eze gị. Biko mekwa ka anyị ghọta na ọ nọnyere anyị mgbe niile ruo na ngwụcha nke ụwa, dịka o siri kwe anyị na nkwa. Ayọrọ nke a site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Mgbe ụbọchị ole ma ole gasịrị, ndị otu Kristi, ihe dịka narị mmadụ na 20 wee nwee nzukọ. Pita wee guzo n'etiti ha sị, ụmụnna m n'ime Kristi, ihe edere n'akwụkwọ nsọ aghaghị imezu, nke mmụọ nsọ siri n'ọnụ David kwuo n'oge gara aga maka Judas nwa Iskariot, onye mesịrị bụrụ onye ndu nke ndị jidere Jesu. Unu maara nke ọma na ọ bụrụ onye otu anyị na mbụ. Nweburu oke n'ije ozi anyị, n'ihi na edere ya n'akwụkwọ Abụ Ọma sị, ka ụlọ ya tọgbọrọ n'efu, ka mmadụ ọbụla ghara ibi na ya. Edekwara sị, ka onye ọzọ nọchie ọnọdụ o jiri bụrụ onye nlekọta. N'ihi ya, otu onye aghaghị iso anyị n'ọnọdụ onye ozi, bụrụ onye akaebe nke mbilite n'ọnwụ Kristi. Ọ ghaghị ịbụ otu onye n'ime ndị nwoke anyị na ha so oge niile anyị na onye nwe anyị Jesu so na-apụ na-abata, site n'oge Jọn kwusara mmiri Chukwu nke ya, tutu ruo n'ụbọchị ahụ Jesu laghachiri n'eluigwe. Ha wee guzo mmadụ abụọ, Josef onye a na-akpọ Basabas, onye a na-akpọkwa Justus, na Matias. Ha wee kpee ekpere sị, onye nwe anyị, gị onye maara echiche obi mmadụ niile, gosi anyị onye ị chọrọ n'ime mmadụ abụọ ndị a ịnọchi n'ọnọdụ ije ozi nke a, na ịbụ onye ozi nke Judas Iskariot siri n'ime ya hapụ, wee gaa ebe ọnọdụ kwesịrị ya. Ha wee fere mmadụ abụọ ndị a nza ahụ wee maa Matias. O wee banye n'otu ụmụazụ 11 ahụ imezu ọgụgụ ha. Okwu nke Hosebro ụwa. Onye nwe anyị emeela ka ocheeze ya guzosie ike n'eluigwe. Mkpụrụ obi m too onye nwe anyị, ka ihe niile nọ n'ime m too aha nsọ ya. Mkpụrụ obi m too onye nwe anyị, echefukwala amara niile o mere gị.
n'ihi na otu eluigwe si dị oke elu karịa ala, otu ahụkwa ka obiọma ya si buo oke ibu maka ndị na-atụrụ ya egwu. Dịka ọwụwa anyanwụ si tee aka n'ọdịda anyanwụ, otu ahụ ka o si eweta njọ anyị aka n'ebe anyị nọ. Onyenwe anyị emela ka ocheeze ya guzosie ike n'eluigwe, alaeze ya guzosiri ebe niile. Ndị mmụọ ọma ya niile toonu ya, unu bụ ndị na-eme uche ya, ike unu dị egwu. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Jọn odi asọ dere: ndị m hụrụ n'anya, ọ bụrụ na Chineke hụrụ anyị n'anya otu a, anyị jikwa ụgwọ ịhụrịta ibe anyị n'anya. O nwebeghị onye ọbụla n'ime anyị ji anya ya hụ Chineke anya. Ma ọ bụrụ na anyị ahụrịta onwe anyị n'anya, Chineke na-ebi n'ime anyị. Ọ na-emekwa ka ịhụnanya ya zuo oke n'ime anyị. Otu a ka anyị si amata na anyị na-ebi n'ime Chineke, na ya onwe ya na-ebikwa n'ime anyị. Ọ bụ n'ihi na onye na-anyị mmụọ nsọ ya, anyị onwe anyị ejirila anya anyị hụ na-agbakwa akaebe na Chineke ezitela nwa ya ka ọ bụrụ onye nzọpụta nke ụwa. Onye ọbụla kwupụtara na Jesu bụ nwa Chineke, Chineke bi n'ime ya, onye ahụ ebirikwa ya n'ime Chineke. Anyị onwe anyị amarala, werekwa na ịhụnanya ahụ Chineke nwere n'ebe anyị nọ. Chineke bụ ịhụnanya. Onye ọbụla bi n'ịhụnanya bi n'ime Chineke, Chineke ebirikwa n'ime ya. Okwu nke osere ụwa. Agaghị m ahapụ unu dịka nwa enwe nne na nna. Aga m abịakwute unu, mgbe ahụ obi unu ga-aṅụrị ọṅụ. Onyenwe anyị nọnyelu unu. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu welitere anya ya n'eluigwe, kpee ekpere wee sị: a na-enyekwa m otito site na ha. Ugbu a ana m alaghachikwute gị, anọghịkwa m n'ụwa ọzọ, ma ha onwe ha ka nọ n'ụwa. Nna dị nsọ, debe ha nke ọma site n'ike aha gị, bụ ndị ahụ i nyere m, ka ha were bụrụ otu dịka anyị onwe anyị si bụrụ otu. Mgbe mụ na ha nọ, edebere m ndị ahụ i nyere m nke ọma site n'ike aha gị. Echekwabara m ha, ọ dịghịkwa onye ọbụla n'ime ha lara n'iyi, ma ọ bụghị nwa nke ịla n'iyi ahụ, ma nke a mere ka e wee mezue ihe edere n'akwụkwọ nsọ.
ma ugbu a ana m alaghachikwute gị. Ana m ekwu ihe ndị a otu a m ka nọ n'ụwa, ka ha wee nwee ọṅụ n'uju ya n'ime obi ha. Agwara m ha okwu gị, ụwa wee kpọọ ha asị, n'ihi na ha abụghị nke ụwa, dịka mụ onwe m na-abụghị mmadụ nke ụwa. Ekpere m abụghị ka ewepụ ha n'ụwa, kama ka ichebe ha, ka ha pụọ n'aka ajọ onye ahụ. Ha abụghị ndị nke ụwa, dịka mụ onwe m na-abụghị mmadụ nke ụwa. Were eziokwu doo ha nsọ, n'ihi na okwu gị bụ eziokwu. Ezigara m ha n'ụwa dịka isi ziga m n'ụwa. N'ihi ha ka m ji edoro gị onwe m asọ, ka e wee doro gị ha nsọ n'eziokwu. Oziọma nke ose bụrụwa. Chineke nke igwe, ị na-apụtawo mgbe mmụọ m nọ na nsogbu. Aga m enye gị ekele ọma ka m ga-enye gị. Otito maka m ga-enye gị. Abụ ndị nsọ ka m ga-abụ, iji gosi na ịbụ chi. Gbara mmehie m Chineke, ka nketa oke n'ime gị. Ọkwọ gị si n'ige bụrụ m ibu a. Ọkwọ gị si n'ịga bụ nke m, ma lee, anọ m n'iru gị, ka nketa oke n'ime gị. Amen. Kekunu me. Mgbe ka ndị bụ ụnụ nọzi taa? Last Thursday bụ Ascension. An Ascension bụ mbọsị ụka sọlọ ọlụ, mana ka wepụgode ụka ịsọ ọlụ. Ajụjụ m tata bụ, ọ bụ na ị ma na ịkala ụka n'ụlọ ụka, maọbụ ma na TV, ma na YouTube, ebe ọ bụ na a na-aka ụka mbọsị Ascension, wenigodo aka gị. Okay, thank God. Okay. Kedu ihe nji lee emphasis ahụ? Ịma na ihe ọ bụ na ụka Catholic na-eme nwere reason. Am I right? And so ha na-eme ihe mmekasị. And ihe ọ bụ na ụka tinyelu nwere ihe ha ji tinye. And ọ ga-adị n'ahụ mkpa na ihe ọ bụ na ụka tinyelu, nke anyị ji wee bụrụ ndị ụka kwelụnụ, ka anyị na-eso ihe ahụ ụka kụziri. Ascension bụ nnukwu solemnity, and ụka sọrọ ọlụ. So na ọ dị ka ụbọchị ụka, etu amụ na gị na ụka tata. So na mbọsị ọ bụ na a ga-enwe ụdị ihe ahụ, ọ bụgodị na ime eje nwe ụka, gelie egelo na TV, participate in it. Ke reason? Maka na ihe ọ bụ na ha tinyere nwere ngọzi na-esie wele abịa. Enwekwazịrị indulgence na-esie wele abịa. And so na nke ọ bụ na iskipụ go ngọzi na-esie. Ana ngọzi Chineke ha mejunata anyị afọ, no matter the way it is. Ya bụ bọsọ bụ na etinyere ụdị ihe ahụ, gbaa mbọ etu ọdịna ka ị bụrụ part of it. Nke a number 1. Then number 2, ụka na-abịanụ, gịnị ka anyị ga-enwe?
ụka na-abịanụ ga-abụ Pentecost. Ọ bụrụ na ị nọ na novena to the Holy Spirit, na-eso bidie on Friday, both personal and group. When you go back in, 1, 2, 3, 4, 5. Okay, go with one. Ụmụ ihe niile dịcha mba. Ọ ka nji second point ya ha niile tata. Ụmụ ihe niile dịcha mba. Now, novena to the Holy Spirit bụ 9 days novena. Anyị ji eche ka ike nke mmụọ nsọ megene bịa dakwasị anyị. Kedụzi ihe ga-eme na ịma akwado maka ike nke mmụọ nsọ n'ụwa? Because ụbọchị Pentecost ka a mụtara ụka mụ na gị na-eje tata. The church was born on the Pentecost day. And so, ebe ọ bụ na a mụtara ụka ụbọchị Pentecost, kedụzi ka isi akwado maka mmụọ ahụ Chukwu ga-amụ gị? Nke a number 1. Then number 2 bụ na isonye na nya bụ novena. Ọ bụ na icheta ụbọchị Pentecost or before Pentecost, kedu ihe ụmụazụ melụ? Before Pentecost, they were all hiding. Ha niile nakpuru n'ime ekpele. Oweluzie oge Pentecost a ha niile wepụta ikwu okwu ịkụziri ndị mmadụ ihe ka ha na-achọ imepe ọnụ, mmụọ nke Chineke wee megene dakwasa ha n'isi. Onye ọbụla wee soba n'ile in a way that they never knew. So this is a season or a time within these 9 days of novena. Mgbe ị ga-abanye n'ime onwe gị etu ụmụazụ si banye n'ime onwe ha wee kpelu Chineke. Owelutezi ụbọchị Pentecost ihe dị iche wee mee na ndụ ha. Ya bụ ọ bụ na ibidobere ya bụ novena a kwesịrị ibido immediately after Ascension. Novena ahụ ebido when? On Friday. Ascension bụ Thursday usually. Thursday is ụka ji eme Ascension. So after Ascension, then a day after Ascension, then we start the novena to the Holy Spirit. Friday, Saturday, Sunday, Monday, Tuesday, until Pentecost. Mmụọ Chineke abanye. Anyị emego 2 days. Today ga-abụ the 3rd day. You can still join. You can still join. You can Google it. You can have a prayer for yourself in preparation for the Pentecost. Or the Nukumba. Because the power you need in life is the Spirit of God. Because the Bible said that the devil is prowling around like a roaring lion seeking for someone to devour. Or say, stand up to the devil, strong in faith. And who can fight for you? The Spirit of God. You need that power every day. Because the Bible said, our body is the temple of the Spirit of God. And I kwesịrị imepe onwe anyị ka mmụọ Chineke ahụ nwee ike bịa binyere anyị. O wee gosikwa anyị n'ọmarịcha ihe ọgụgụ a gasịrị anyị maka ekpele, the power in prayers. Just a little simple question ihe mụ na mmadụ na-ekwu sometime, and I found it very, very inspiring. Ka anyị wee ya na ịbanye bọs wee si ebe a na-eje Philadelphia, mba ka m rapụ America, ka anyị wee na ịnọ na Nigeria, iwe si Ọnịcha na-eje Enugu, ma ọ si Ọnịcha na-eje Lagos, ọ si Ọnịcha na-eje Owerri, iche rosary gị na-ekpe, which is a normal Catholic thing. Ị na-ekpe rosary gị, mekata nwoke nọ n'akụkụ ị na-ere anya n'azụ, ọ bụrụ na onye nọ n'akụkụ n'azụ kpụ ọmụ igu n'ọnụ wee yiri ihe niile dị ka witch doctor wee nọdụ n'azụ, nwoke ahụ wee nene anya mebuu, o mechasị na bọs a kịta in the next 30 minutes na bọs a ga-enwe accident, ana onye ọbụla nọ n'ime bọs a ga-anwụ. Anyị na-ekpe rosary mgbe a na-ekwu ihe ka ihe ị ga-eme. And then driver bụ n'obi ịgbata fuel na filling station dị nearby. Ka ihe ị ga-eme.
na ihe anyị na-ekwu truth dọ hapụgodi nke ụka na-ekwu natural instinct gị as a human being na-ekpe ekpele bụ onye Catholic. Ofu onye si ga-elituo na bọs nke a one. Kedu another one? Ikpesibe rozuru gị ike. Ndụbụisi, ọ bụrụ na ị na-anụ uri ekwuo ihe a na bọs ị nọ na ya, ị ga na-ekpezi rozuru gị ike ka ị ga-aritu? Ị ga na-ekpezi rozuru gị ike? Okay. Maka ihe ji jụọ ajụjụ a bụ, sometimes we don't trust the power in prayers. Sometimes we don't even trust what we say. Sometimes we don't even believe what comes out of our mouth. Mgbe ụfọdụ anyị adịghị aghọtachi ya, mgbe ụfọdụ anyị adịghị, ọ dịghị make good sense to us. Maka mgbe ị ga-eju mma how sensible it is to you bụ when there is a challenge. And a challenge that will conflict between your life and that prayer. And as a Christian, that's the only time you will understand your makeup as a Christian. Of course, natural instinct of so many people ga-abụ na ka m si na bọs apụ nwoke abụrụ ekwensu ejebere onwe. Echilekwa rozuru gị megịnị na-ekpekwala ihe na-ekpe na-ejebi na-eje. But the power in us is the power of prayers. Onya ka Bible ji say that the spirit we have is not the spirit of timidity, but the spirit of sonship. At every point in time in our lives, no matter the way you look at it. When Peter had to pray. Peter, because they wanted to make a choice. He had about 12 apostles. The 12 apostles, they lost one, Judas. Then the disciples were saying, "Mobiha, nani ge welele mmadu 12 ahụ." Kedu reason ha ga-eji wee mee ka ọ dị 12? Maka enwelu 12 tribes of Israel. And so now each of them is very symbolic. So I was saying again with 12. Then to make a choice, they now found out that choosing such is not something you do by flesh and blood, but through the power of God and through the power of prayers. Aha we bi da ekpele kpese ekpele ka ha na ekpezi ekpele ahụ mmụọ Chineke wee lụtụ Matthias. Now Matthias was the first person who was not a Jew, who was a Gentile, to join the 12. Chetano na ndị nke mbụ niile bụ Jew. Matthias was the first non-Jew to join the 12. What it means is that Christ is for everybody, both the Jews and for the Gentiles. Mana haji kebele welumie. When you face challenges, kedi ne resort to? You resort to prayers, or do you resort to force? Do you resort to war? Do you resort to fear? What dominates your inside? Egosikwa anyị n'oziọma dị nwa anyị Jesu Kristi na-ekpe ekpele. Okpele ụmụazụ ya ekpele wee sị, "Nna, nya na-akwado ịpụ, nya rapụkwanụ ndị a na ha ga-atọ kele." Ọ sị, "Nna, bịa ka idolu m ha nsọ, consecrate them in your name." Jesu kpele ekpele, kpele ụmụ ya, ụmụazụ ya ekpele. Ị ka na-ekpele ụmụ gị ekpele? Your children needs your personal prayer. And we go Bosinyeli has an instance that I was so impressed about a woman. She's in her 80s. At that point, that the lady should be in her late 50s then. So Ejemi for the old woman. Na Texas. And the old woman was in a wheelchair. So Mbemba Talulu, or drag your way out of her room into the sitting room. Abona nwe akwado sigoipo. Wanya we drag the wheelchair. We jebe na side the sitting room ye. Sitting room ye will obele altar. Olonya. Dobesha ma crucifix, ma statues. Oje nobele altar. Abona another thing in the altar hobo olive oil. Agos la gozi. Oje will olive oil ahụ kpụrụkwa ihe wheelchair bịa sị nwa nwaanyị ya bend down
nwa nwaanyị bendie down, nwaanyị atụkwasị aka kpebeli ya ekpele gịnị ka ọ na-ekpele ya? Ka Chineke duo ya n'ụgbọ elu ọ na-achọ ịba back to her base in Texas. O kpesịala ya ekpele, then welu olive oil ahụ anoint ya face ya, anoint cha ya si ya safe journey. Onye ọ na-ekpele ekpele a bụ ochie, as in not ochie, but onye totagolo, an adult mụtachagolo ụmụ. But the mother felt that the prayers of the mother or the prayers of the father can protect this child, no matter how grown or the goal. Because sometimes I neglect, I go togo or obluga an adult. And when onye na-abụ adult n'iru Chineke, n'enu Jesu ka o kpelu Peter tọọlụ ekpele. Jesu si, Chineke chekwabalụ m ụmụaka m ndị a maka na ọnwụnwa erika, na challenges face li ha erika. There is so much challenge that surrounds us every day. And n'ekpele ahụ bụ ihe ga na-enyelu mụ na gị aka, no matter how small it is. Nenegodi na be anyị bụ na Nigeria, ebe niile tọrọ atọ kịta, ebe niile tọrọ atọ kịta. Eziokwu na mma na sometimes esi ndị mmadụ asị na ekpele nọ na Nigeria, ekpele Nigeria nọ na nsogbu ọsọ a na-ekpe for a very long time. What has changed? So much has changed, and so much will continue to change. This is a time to pray for our country. This is a time to pray. Don't neglect it. Makana ometu ọnụ, ometu imi, ometu anya. This is a time. Ụmụnne m na Kristi, ka anyị na-elekwasịnụ Chineke anya n'ọnọdụ ndụ anyị niile. Prayer is the key. Amen. Ekwem n'otu Chineke. Ekpele nke ndị kwelu nụ mmadụ ịtọ gị du anyị na ekpele Chineke onye fụrụ anyị n'anya, esi anyị na-agbakwute gị n'ọnọdụ ndụ anyị niile. Anyị na-achọ iwere ọtụtụ ebumnobi anyị bịakwute gị, nwee nchekwube siri ike na ịgazi ekpele anyị.
natazie isi ya na rụlie Chineke n'obi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị ọlụ ma kwere na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. ọbana ụmụnna m ka aja mụ na unu na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ.
onye nwe anyị biko nara onyinye na arịrịọ nke anyị bụ ndị kwerenụ site na aja nke a dị asọ na ofufe nsọ anyị na-efe gị, mee ka anyị bata n'otuto nke n'igwe site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi elu ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. Eze bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ Chineke jikere na dị ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye mgbe o sichara n'ọnwụ bilie gosiri onwe ya n'ebe ụmụazụ ya niile nọ, wee rọgoro n'eluigwe ka ha na-ele ya anya iji mee ka anyị keta oke n'ịbụ Chukwu nke ọ bụ. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto obego oge niile na-asị dị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a site ịrụkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele n'otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ụnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ọnụ. Otu akwa ka o si ime mgbe ha richara ndị anya so gburu iko mmanya nyekwa gị ekele n'otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile nke e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke dị n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ụta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe.
ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ n'otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo ka o sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene ka udo. na Kristi n'elu nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ma bụ ndị akpọrọ ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị ya iyo. Chineke onye nzọpụta anyị, chee ntị nụrụ arịrịọ anyị, biko were ihe obibi nke a kacha nsọ mee ka nzukọ gị gazuru ụwa niile nke bụ ahụ Kristi nwee ntụkwasị obi inweta otu ebube ahụ etubere Kristi onye bụ isi anyị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection is for the communication that we use here. You can see the projection and the Wi-Fi that is accompanying it. Fancha will go parish in Spain. So biko ka onye ọbụla gbaa mbọ fụ na anyị na-eme our part to keep the projection going. Quiet. Go down. Put it now. Onofu izu nwafada na agbam Charlie. Maka Catholic Appeal, Annual Catholic Appeal Campaign, nke a na-asị ka onye ọbụla gbaa mbọ, because unu mana ihe eji eme. We send it to the diocese, and whatever is left over remains with us for the parish to use and continue what we are doing. Because onye ọbụla gbaa mbọ ka ọ fụ na Annual Catholic Appeal, we as a community, we always come forward and we always answer our name. That is why they always sent letter from Bishop's office for us, which I got today. As Catholics, we are called to be good stewards of the Church and share our blessings so that others can come to know Jesus Christ. Because I am actively involved in parish life, I've seen firsthand how crucial the support of the Annual Catholic Bill is in nurturing vocations, as well as supporting the training of our youth ministers and religious educators. And in difficult times, when the resources of Catholic charities and our Catholic schools are stretched thin, the Annual Catholic Bill, through the generous support of donors like you, has been able to help ensure we can continue to care for the young and those most in need in our diocese. Over the past year, I've been so pleased to see the impact of my contribution on so many people's lives, and I want to share with you just a few stories of the people and organizations your donation to the Annual Catholic Bill will help support. In the last year, Catholic Charities has seen a 1,000% increase in usage of their food pantries. From holiday food distribution to family support programs and vital homelessness prevention, the Annual Catholic Bill helps Catholic Charities ensure the most vulnerable in our diocese can know Christ's love through your generosity. Our Catholic schools are a vital part of our Catholic community, caring for the spiritual, emotional, and intellectual well-being of our children. Your support of the Annual Catholic Bill will help ensure that families faced with growing financial challenges can keep their children in our Catholic schools and academies. The work of our Catholic elementary schools provide the
The envelope is going round. The envelope is going round. Facing diverse newcomers. So it is the mission of the Catholic Migration Services, supported by your generous donations, to continue this legacy by providing legal help and pastoral care to immigrants in need of assistance through housing, immigration, and employment legal services. Your support of the annual Catholic Group is a chance to answer Christ's call to welcome the stranger among us. The Catholic Youth Ministry Initiative provides financial support to parishes so that they can hire trained youth ministers. Among the many ways these youth ministers have continued to inspire faith and devotion to Jesus Christ was when they took Brooklyn Queens Catholic Youth Day online. With the support of annual Catholic Will Daughters Like You, our teams were able to join together in prayer, song, and reflection. They shared their talent, experiences, and most of all, their love for our Lord and each other. Our religious education program continues to share the good news of Jesus Christ virtually, ensuring that we can continue to build and strengthen our children's faith. Our teachers rose to the COVID challenge by reimagining how lessons can be presented online, mastering the knowledge, and, as always, personally demonstrating your faith and acceptance of God's will in a difficult time. Your gift to the annual Catholic Group will ensure we can continue to support the training and development of our religious education categories in every parish. Catholic Seminary House of Formation is a place where men who believe they may be called to the priesthood embark on a journey of discipleship. Like the disciples on the road to Emmaus, their destination is Christ Himself. And the seminarian studies their experiences with formators, their relationships with brothers in the community, and in prayer. Seminarians' hearts are open to understand the road they are called to take. Your generous support of the annual Catholic Will campaign helps ensure our church continues to have priests and deacons we need to serve our Catholic community. Our hospital chaplains are frontline workers facing the COVID pandemic head-on and providing the care and spiritual support patients, hospital staff, and their families need at this difficult time. They ensure that everyone has access to the sacraments of reconciliation, the Holy Eucharist, and the anointing of the sick to ensure they can be united with Christ. Your support of the annual Catholic Group ensures that we can continue to comfort the sick among us. The Bishop of Delaware residents provides senior priests a home where both their spiritual and physical needs can be addressed after they have given a lifetime of service to Catholics in Brooklyn and Queens. The residence provides both assisted living and skilled nursing facilities. Through your generous support of the annual Catholic Group, we are able to ensure that every retired priest receives the care they need and deserve. Hello, I'm Bishop Nicholas Marcy. Thank you to all those who have been past and good stewards of the church, making it a priority and pledging your support in the annual Catholic Appeal, even in these very challenging times. When we say about the church together, it speaks to the idea that while each one of us is called to serve Christ in his or her own special way, Jesus calls us sometimes to come together as one church to care for the needs of all, especially the most vulnerable to our diocese here in Brooklyn and Queens, called to share his good news. All funds raised by the appeal go to the support of those in need in our diocese, to share our faith, support vocation, to care for the clergy who have served us so well over the years. I want to assure you that we stand committed to complete transparency and respect for your wishes regarding the donations you make. None of your donations will be used for any other purposes. An independent audit of the annual appeal is done by Rossi Company and is available online. This year, so many of our diocesan people here in Brooklyn and Queens find themselves in need as a result of the impacts of the coronavirus. Please be especially generous if you are able, and pledge your support. Do it today if you can, to 2020.
Otito diri Jesu. Just like the bishop said, the annual Catholic appeal is once again in progress, as you saw in the video. And he said, thank you for those that have contributed or made pledge. The envelopes that we have distributed today can be returned next Sunday, because it goes to all the charities that you saw. And he says, thank you. I remember some years back that our brother Kevin appeared in one of the leaflets to show that this goes everywhere. It's not just being said. It goes everywhere. It benefits us, the immigrants, as well. Otito diri Jesu. We are still accepting dedication for our flower circles for the summer. The minimum donation is $25. There are 30 circles available. We invite our youth to join in the youth mass, 9 a.m., followed by at the church basement, 12 and older. We also invite you to participate in the mass and rosary prayer every Friday in May, the month of Blessed Virgin Mary, at 8 a.m. and 7 p.m. bilingual. On another note, you remember the invitation Sister Margaret Mary gave us, and she gave us raffle. I will need you the stub of your raffle. You bring it. Sister is not here, but I will make sure it gets to her. And remember, this event is taking place June 5th in Chicago. If you still need to buy a table, there is still time. Like I said last time, Sakonkwo etinyego burial papier, and the levy is ongoing, being collected by Solomon, $20 single and $40 family. Please do your part. The charismatic renewal, just like Father Siku, the novena, they have their own novena, and it's ongoing. This is the third day now. They do this 7 p.m. every day till next Sunday. So the detail of how you can log in, Solomon is here, and Uche Konkwo is also here to give you the information how to log in every 7 p.m. for the novena. Father Tata, I got na ndị nna maka na ndị nne agọzi ha last Sunday bụ mgbe eji agọzi mgbe a mechara. Ka unu cheta, enwe ndị otu anyị ifụ dị ime mmadụ dịka Mrs. Onovo, ọ nọ n'azụ ebe a. Ka unu biko na-echeta fa na ekpele, ka Father Siku, ekpele goes a long way. Ka fa wee mụọ ka ndị ụmụ nwanyị ndị Hebrew, in Jesus' name. Enwe birthdays. Oh, Chikadibe. Lord be upon you, this in the name. May the blessings of the Lord be upon you. We bless in the name. Happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear. Happy birthday to you. And your anniversaries.
Any anniversary? Okay, echekwa m na ndị yi uniform na-eme anniversary. Okay. Enwe ndị ọfụ, otito dịrị Jesu, otito dịrị Jesu. Ndị nna kwụrụ n'ọtọ ka unu n'ala ngọzi. Enyemaka dị n'afa dị nwanụ onye kere n'igwe na n'usekwu n'ụlọ anyị. Chineke nna anyị na-ayọ ka gọziela anyị ndị nna anyị n'ofu ndị ji melụ ide nke ezinụlọ. Bịa nọnyelụ ha niile, ọpụpụ ha niile na mbata ha niile. Nọnyekwazili ha n'ihe ọbụla nke ha na-eme. Gọzikwazi ezinụlọ ha n'ofu. Mekwazi ka ụmụntakịrị ha na-eto n'egwu nke Chineke. Gọzikwazi ndị nwunye ha ka ezinụlọ ha bụrụ ezinụlọ nke bụ Chineke kekọrọ ọnụ. Mee ka udo gị na ịfụnanya gị na-achị n'ezinụlọ ha. Ihe ọbụla bụ